mengulife Igbo mengulife Igbo mengulife Ndikwe na Ndiekweghi na ya na-egbu anyị Igbo mengulife Igbo mengulife Igbo mengulife Ndikwe na Ndiekweghi na ya na-egbu anyị egwu alele akpa alele mmebeluchi maka ọnọdụ ndị Igbo nọ na Naịjirịa tata Chukwuolusa biko bịa zọba ndị Igbo maka Ndikwe na Ndiekweghi n'ọbịa n'etiti olizi anyị nwa bụ Igbo tata ọ bụ gịnị butere anyị Ndikwe na Ndiekweghi n'ọbụ oke ọchịchọ inye m ego gbuo m onwe m inye m ego nle nwanne m n'ọbịa butere Igbo Ndikwe na Ndiekweghi maka onye ọbụla chọrọ ịbụ isi Chukwuolusa dododo Chukwuolusa dododo Chukwuolusa biko bịa zobe Igbo Chukwuolusa biko bịa zobe Igbo na Ndikwe na Ndiekweghi ife na-eme anyị bụ Igbo akarịa Ndikwe na Ndiekweghi n'ọbịa bụ nsogbu anyị na-eme ife nna ya Olusa biko wepụrụ anyị mmụọ Ndikwe na Ndiekweghi n'otoka ji mebe anyị ife otogo ji wee mebe ndị Igbo ife Ndikwe na Ndiekweghi ka ndị anyị ka nka ji ebela anyị mba Ndikwe na Ndiekweghi ka ndị anyị ka aka ji etiti olizi anyị tata Ndikwe na Ndiekweghi nke dị n'ala Igbo n'abịa mele n'Igbo adị agbazi ọgụ nwanne n'Igbo adị agbazi ọgụ nwanne ife na-eme Nnamdi Kanu ebe ọ na-agba mbọ ka ndị Igbo nwere onwe fa matata maazị nọ na nga ọtụtụ ndị nọ n'ala Igbo na-ekwu maka onwe fa all the South-East governors ka anyị gba n'ọgụ nwanne ka anyị gosi na mmadụ nwe ogodo egwu na-ata ka anyị gba n'ọgụ nwanne ejigo ofe obi dị n'ala Igbo eziokwu na ọ dị njọ onye ọbụla chọrọ ibu isi ma chefusie na ofu onye ga-abụ isi why not me? If not me, there will be no other person. Ya bụ nsogbu anyị onye ọbụla chọrọ ka ọ bụrụ isi kama ife nna agụ Igbo bụ na onye jiri nwanne ya wee ji izu na mụmụsie nwanne ya malụgwọ na amụ ga-amụ ya memesịa mana onye lelu nwanne ya n'elu ụwa bụ ka o welu bala ego ife ọ na-egosi onye o lesiri nwanne ya bụ na ya nwa n'onwe ya bụ afịa ma mgbe onye lesiri nwanne ya ji gata zuo ozuru ya nwa n'onwe ya zuru maka ewela asịrị obi na mbụ nnata obi nọ na-efia gbaruo ife nna ya ụmụ Igbo ka anyị jikọ aka ọnụ ka anyị chọba maka ọdịmma anyị ka anyị kwube maka Biafra n'ọbịa bụ the key freedom is the best ka anyị kwube maka Biafra maka sị na anyị bụ ofu mana ofu nwee nwere isi mana ofu nwee nwere isi a sị na anyị bụ ụwa Naịjirịa mana o nwere isi
ka anyị kwube maka onwe anyị ka anyị kwube maka nnwere onwe ọ bụrụ iwu na a ga-egbu egbe maọbụ na a ga-egbu mma ka anyị ji ike aka ọnụ ka anyị kwube maka nnwere onwe ka anyị nwelu mmadụ Igbo nwelu ndị ji ego anyị nwelu ndị ga-ede n'akwụkwọ anyị nwelu ndị ga-ekwu n'ọnụ ọ bụ na anyị jiri ofu obi na anyị ga-enwere onwe anyị ejigo ofu obi dị n'ala Igbo n'ọbụ ya na-etitola anyị n'ọbụ ya na-etitola anyị Igbo dọọ ka anyị welu ofu obi bilie Igbo menwuru ife eziokwu na Igbo menwuru ife na ndị ikpe na ndị ekweghị bụ nsogbu anyị n'ọbịa bụ nsogbu anyị Igbo menwuru ife Igbo anyị menwuru ife Igbo anyị menwuru ife eziokwu na anyị menwuru ife egwu wepụrụ anyị bụ ndị ikpe na ndị ekweghị n'ọbịa bụ nsogbu anyị ndị na-ekwu ojii ụfọdụ a na-ekwu ọcha ndezi ka anyị jebe ụfọdụ si kechi babazụ n'oge nsogbu Igbo na-enwe ugboelu nsọtọ mana ịbịazie na Naịjirịa na ndị Igbo na-atụ afịa karịsịa anyị bụ ndị Igbo na-atụ afịa mana ajụjụ na-ajụ ndị Igbo ndị si na anyị bụ nwa Naịjirịa anyị na-azọzi inwe sipọtụ n'ala Igbo sipọtụ ọ na-asọ anyị nsọ ọbịa na ndị na-eme njem ndị Igbo melu njem karịsịa anyị na-azasi inwe international airport n'ala Igbo be anyị ka m jụọ ebe a sị na anyị Igbo fuo na mmegbu a na-emegbu anyị akarịa dịka ndị ozi Igbo na anyị menwuli ife anyị rapụ ndị ikpe na ndị ekweghị ya na oke ọchịchọ ya na-egbu anyị kama na ife nsị ka mgba ndị Igbo unu enwere oge ị ga-ewelu red na white wee mizikọta ọnụ ka ị nweta red maọbụ white colors ị ga-enweta amabụzi red maọbụ white ọ ya bụ nsogbu dị na Naịjirịa tata ewelu red na white wee kpọkọta ọnụ ọ bụrụzie ọgbara wagharị kedụzi maka Maazị Nnamdi Kanu ọhamadike ndị Igbo ofu Nwachukwu ji wee gozi Igbo ọ bịa zọpụta anyị na tata nọ na nga ebe ọ na-azọ ọdịmma anyị mana Nnamdi Kanu ijesie n'Igano n'ugwu ijili je ya mbije na ya ka ị ga-eji wee nọta na ị ga-etulu ugo nọta ọ bụ eziokwu na si na agama nọkwa ma nchiemerụ na-awụchitela obodo ọnwụ mana ijesia n'Igano ị ga-etulu ugo nọta mana ife na-agba ndị Igbo onye si na ọ gbasara ya mụrụ amalụ na-emesịa na ọ ga-agbasa ya emesịa na ọ ga-agbasa ya emesịa na ọ ga-agbasa lele gị maka egwu richa ji nụ n'ụsọ beta n'etiti
emesịa na ọ ga-agbasa gị na ya imenwuli ife n'omejigo fobi bụ nsogbu anyị na-ejigo fobi ya na-etitoli anyị ndị Igbo donu ka anyị nwere ofu obi anyị chọba maka nnwere onwe ọ bụrụ mma na egbe anyị nwere ofu okwu na anyị ga-enwere onwe anyị ka anyị gosi ụwa na anyị ofu mkpa enwere ife njọli ịkọlụ ụmụ Igbo maka ọdịba ofu nwoke a na-akpọ ọdịba ebe enumana ọdịba gasị ya ọdịba na-egbulu nne ya ọdịba si ya dịba emezili gbuo nna ọdịba si ya dịba igbuo nwunye ọdịba si ya dịba nnu mmanụ ọdịba mụrụ ịmụ ịnọ ọdịba na-egbu ife na ọ mụrụ ụmụ ịnọ egbuo nke izizi gbuo nke ịbụọ gbuo nke ịtọ mesịa wee gbuo nke ịnọ ọdịba wee kwaba lele livia nwụrụ n'elu ụwa n'ọbụna ka ndị ụmụ Igbo anyị ga-aghọ ọdịba ụmụ Igbo anyị ga-agọzi ọdịba eka njesi Igbo ka anyị chụọ n'onwe anyị ka anyị chọọ maka ọdịmma ndị Igbo menwuli ife Igbo anyị menwuli ife eziokwu na anyị menwuli ife okwu wepụrụ anyị bụ ndị ikpe na Ndekwe n'ọbịa bụ nsogbu anyị ndị na-ekwu ojii ụfọdụ a na-ekwu mmezi ka anyị jebe ụfọdụ si ike chigabazuru n'oge bụ nsogbu Igbo na-enwe ugwu ewusoto iruo na Lagos steeti a na-achụ ndị Igbo cha iruo na North n'ugwu Awụsa a na-achụ Igbo cha ọnọbụ na anyị ga-enwe ofu obi eziokwu na anyị ga-enwere onwe anyị ọ bụrụ ife egbe na mma ọ bụrụ na anyị chọọ nwere onwe tata ofu obi ka anyị chọrọ anyị kwuo ofu okwu onye kwuo ibe ya ekweta ọsọ gị bụrụ senetọ isi n'ọfịs gị nọta n'Igbo ọsọ gị bụrụ House of Rep member isi n'ọfịs gị nọta ọfịs ọ bụ na ị mere ọkụpai na Naịjirịa isi n'ọfịs gị nọta ka anyị gwafa na ya chọrọzi fachiri chebe ụwa ga-apụta ndị ụwa ga-abịa tinye anụ ka rapụ anyị ka anyị naba n'ọbụrụ ọgụ egbe na mma ka anyị gosi fa na ya chọrọzi je ka njekwu na-ejighị obi achọta n'ọbụ ya na-etitola anyị ejighị ofu obi ya na-etitola anyị mana anyị nwewuli ife ndị na-azọ President of Nigeria biko nọtanụ ụlọ ka anyị kwuo maka Biafra na Biafra n'ọbịa bụ ọkasị mmanụ ndị nwa na-azọ sineti ị na-azọ House of Rep biko nọta ka anyị kwuo okwu Biafra na Biafra ya bụ ebe a nọ na mmegbu a na-emegbu Igbo akalịka ya dị ka ikwu okwu Biafra
ọgụ ga-ebido na ọ bụrụ ọgụ egbe na mma na mgbe ya bụ ọgụ ga-ebido bịa ga-anọ n'iru ọgụ tata mmazi nọ n'iru ọgụ gị wee malụ na ya bụ ọgụ ebidogonu ife anyị chọrọ bụ ofu obi ka anyị rapụ ndị ukwe na ndị ekweghị na Biafra adịghị anyị nsonu ọ bụ na anyị jide ofu obi anyị enweta ife anyị na-achọ maka nwere onwe obi akasị mmanụ n'Igbo menwuru ife ndị Igbo na ndị ekweghị bịa na-egbu anyị Igbo menwuru ife Igbo anyị menwuru ife anyị menwuru ife ndị Igbo na ndị ekweghị Igbo menwuru ife anyị kwela afọ obi wee bili anyị kwa maka nwere onwe Biafra nwere onwe ya kasị mma n'akụkọ na-atụ Igbo akaligo mmegbu na-emegbu Igbo akalia anyị kwuo maka ọdịmma anyị kwuo maka Biafra maka bịa anyị nwere afọ dị